jamba dalu nri n'anya chikoto kwazana mekene gị onwe egwu ime gwu isi dike n'oche gị were mkpụrụ anya na bụ gị n'ime igwe onyonyo ga na masị gị daalụ rinne ọ na-eka na-esonyela anyị esonyela isiokwu anyị n'ụbọchị nke taata wụ ọgwụ ike yana n'ime ndụ ụmụ ikolo na ụmụ agbọghọbịa anyị n'ime obodo nke Naijiria ka nyawa ihe si emetụta anyị bụ Maazị Vincent ịma ihe a na-ekwukwa n'okwu ka anyị kọwasịgo ofu na agba nke mbụ ihe gbasara ọgwụ ike a kedu ihe ọ dị ka onye nwe na-ebutekwa ụmụ ikolobịa ma ọ bụ ụmụ agbọghọbịa anyị ji etinye aka n'ọgwụ aka ijọ m n'uche nke m sị na ihe mere ọ dị ọtụtụ ihe mere ha ji etinye aka n'ihe gbasara ọgwụ ike ọ dị ọtụtụ ụfọdụ n'ime ha ahụ ndị enweghị ihe ha na-arụ ndị nọ nkịtị mere oge ọ dịrọ mma ka mmadụ na-anọ nkịtị n'ihi na nkịtị adịrọ mma ọnụnọ ife onye ahụ nọ nkịtị ọ na-achọ ihe ọ ga-eji na-egbu oge ihe ọ ga-eji jide onwe ya aka tupu ị mara ihe na-emeni ya eme gịnị ya banye ịṅụ ọgwụ ike nke a wee ofu ihe na-ebute ya den ihe ọzọkwa na-ebutekwa ya dịkwa ka ibe ya ahụ ndị nke ụmụ nwaanyị ọkwụ anọ m nkịtị ya kwụ ndị nke ụmụ nwaanyị ihe na-ebute ndị nke ụmụ nwaanyị ịmago ndị agbụrụ oke ibu chọrọ ka ibu ha gbadaa asị ha ga-aṅụ ọgwụ dị ntu a ụfọdụ ọnya ha sị ha ga-aṅụ ọgwụ dị ntu a onye nke asị ha ga-aṅụ ọgwụ dị ntu a o sizie n'ịṅụ ọgwụ a tupu ọ mara ihe na-emeni ya ebido ṅụwa ọgwụ ike ị na-aghọta ebe mmiri si wee bụ oke ụgbọgụ ụfọdụ na-ahụkwa n'ihi na nkwọ ịfụ ndị nkwọ ndị gị na ha na-ayị onye nke a na-ese ihe ose onye nke a na-akpọ nke ọkpọ onye nke a na-aṅụ ihe ọṅụṅụ isi ka ime ka isokwa n'ihe a na-eme akpọghị isi akpọla alụbat ka isokwa n'ihe a na-eme o nwere ka ọ dị n'ọnụ ncha niile na-ezukọ onye ọ na-adọbiri nke gị nwa ewuzie rọ mgbara aka ịfụ na onwe ka ọ dị ihe ọzọkwa na-ebutekwa ya awụ mmadụ nke ndị oyibo na-akpọ stress ụmụ onye ya awụ jekọrọsịa bata be ya ọ na-achọ ka ihe ọ ga-eji ya ezu ike ịghọtagokwa mmụọ ya nata ọ bịa chọwazi ihe ahụ ọ ga-eji ya ezu ike ọ bụrụ onye nke na-ese ihe osise ma gụnye o jechọọ ebe ọ ya enweta ọkwanye ndị nke na-akpọ nke a dọọlụ bidoro ebe dọọlụ n'otinye ha gaa were andatị ihe akwụkwa ka iji fụ na arụ ya na mgbu niile aha na-egbu ya na arụ na ọ natara osizi ebe a mee gịnị kpọrọzie ejebe ọtụtụ ihe ndị ọzọ bụ ihe na-ebute ya ọtụtụ n'ime ha ọtụtụ ihe ndị ọzọ ihe na-ebute ya n'anya nke mụkwa ma esi m wiche okpukpe ọ dụkwa m ka ekwuo ihe na-ebute ụmụ ikolo na ụmụ agbọghọbịa na ọ na-akwụzili na ụmụ ikolo ma ndị papa ndị nwaanyị mgbe ndecha m o nwere une anyị nere mgbe nwa na mahadum ebe ka edechara ya wule esi nje Benue steeti na nke nwanne nne m onwe ka anyị si nọrọ mgbe onwe ka anyị si nwee nwa obere ezumike mgbe nsị nje nọ n'elu ofu izu ụka na-ekwu oho elu eme ebe nje na Benue steeti chifonụnụ ịma ada enwekebela une elu n'ụlọ une elu ọhụụ na-ana ka onye ọrụ elue mgbe njijelu bụ mgbe ụgụrụ gbaa ụgụrụ na-ekwusi ike elue m ụzọ ụtụtụ ụzọ mmọnwụ nwa obu n'aka ntete ka m bịasị anyị n'ụtụtụ taatụ nekwa agadi nwaanyị na-ama jijiji ụmụagụ ndị agadi ya wa aka baka chicha ntị ya kụkpụcha n'ime kụkpụ okpọkpọ ka ochie baịbụl ndị nke a ji mkpụ aga weleli anwụrụ ọkụ narị afọ ya anwụrụ ọkụ agadi nwaanyị anwụrụ ọkụ egwu anwụrụ ọkụ ogonzo siga na ọkpụkpụ ndị ike na ọlụlibe dị eli ụmụ ya etolitechago ụmụaka na ihe wee wụ na ọwụ dịrị nọọsụ ndị yutu anyị nọ ma ndị nne ma ndị nna ọ na-adị m ka ihe na-ebute karịsịa na awụ eleghị anya isi n'ọkwụrụ ka enwere ike ọwụrụ na n'ibe anyị ha emerụgwo ka isi wee kwuo gboo afọ ka emere ka isoli ibe anyị ha mee ma ọ bụ niile gwo n'anya omebere ma chi ekweghị ịmago na ihe niile galịpụchara enweghị ike ọwụ na-etili aka ebe nke aka galịpụ iti aka ebe nke a na-aka eli nne ndị nke na-ana na mmanya ma ọ bụ ndị nke na-anọ n'ọgwụ ike ndị nke ntụ nke a na-agba agba onye a na-enecha ọsị gị na onweghị ihe eme ndị oyibo na-akpọ frustration ma ọ bụ ọda na ndụ aga na-ahụcha anya ncha ka ya mee nwere ebe ya ebido aka ka ebido n'ikpere ọgwụ ọ nazie n'ọgwụ ike nke na-akakwanụ njọ na ọgwụ ike ndị nke a na-agba na nke ntụ ịbịafụ ndị abịagwo obebe baa anya ime o nwere ụdị oyi emezi ibebe nne n'onye ọkpụkpọ na ya n'one egbe nya jọgụ mmiri ọya n'ihi na ndị oyibo mewere ọgwụ ka ọ na-agwọ ọya gị nwa sizi anọ ka ị werezie emere nri ịma na ihe na-atọ ụtọ nọ na-eme gị nọ na-egbu mgbe ahụ ọgwụkọtaghị ọya nye eme gịnị nye etibezie gị ọya na arụ n'ihi na ihe niile efuru a na-eme ọ kemikal
ọ kemikal ga-eji agwakọsị ya nke ụfọdụ n'ime ha adịchaghị mma n'arụ anyị kpatara ndị dọkịta oyibo ọnwụ na-arụ na-egbu ịbịakwute ha chọọ inye gị ọgwụ ị ga-aṅụ sị gị nekwa one ị ga-aṅụ mgbe dị ntu a mgbe dị ntu a aṅụkwana karịa ona n'ihi na ha amarago na ịṅụrụ ya karịa ịghọtago mana ha bịazie ndị ikoro na ụmụ agbọghọ ndị nke chọrọ ka ha fụwa ndị mmụọ bikọs ịjụkwa m nsị nọ ndị mmụọ ka ha chọrọ ịfụ maka mgbe ị mechara ịlụzie efu dimkpa agbaghị ka ụmụazị ịfụ papa gị ọ dịghị ka nwa bọyị n'ihi na isi ejugo ihe ọzọkwa na-ebutekwa ya kwa obodo ndị nọ ịghọtago obodo ndị nọ sokwa n'ihe na-ebute n'ihi na enwere ụmụ obodo ya dịka ntụ isi ekwu mgbe ị ga-abịa ya mgbe ụgụrụ na-eku ị na-anya fụnọ maka ụgụrụ aha na-ekuni onye ejidego nyanwa agadi nwaanyị ọ na-achọzi gịnị ka ihe ọ ga-eji ya ka arụchaa ya ọkụ so ịnekwa anya fụ na obodo ndị bi na-esokwa akpata ya dịka ndị bi ebe oke oyi na-atụ ịma ndị bi ebe oke oyi na-atụ na-aṅụ nkwụ ọkụ ha na-aṅụsi ike maka oyi n'ihi na ọbanye ha na-arụ eme gịnị arụ acha ha ọkụ ndị ebe ndị bi sokwa eme ihe na-eme ha ji aba nwa anwụrụ ike ma ọgwụ ike mana nke nkwụ ọkụ ikwuru ma ọwụ nke ebe onye bịa onye nwekwulizie masị ihe kwụ na nwa tụrụ Jizọs nwụgbuo onwe gị na mmiri ọkụ wee nalụ asabaghị afọ n'ụlọ ị na ya ekwere na ị na ebe jụrụ oyi ma ọwụ na ị na ebe ihe na-eme eweluzi iwelu nkwụ ọkụ ma onwe gị environment ka ịkadụ ndụ ihe na-akọ ọsụkwa n'ihe niile ahụ ihe kpatara ya n'ihi na ọtụtụ n'ime ha amaghị na ihe a ha na-eme nọ na-egbu arụ ha n'ihi na ịmanji maka na ebe ibi n'oyi na-atụ gị a na-aṅụzi nkwụ ọkụ ma anyị na-ese nke ose ọ bụ eziokwu isecha ya arụ enwuru gị ọkụ mana ichefuzie ihe ha na-abụ so chefuo na ihe na-atọ ụtọ nọ na-egbu egbu na mgbe irigidere ihe a kpatara eji wee sị na ihe ọnwụ na mmadụ na-eme emefee ya oke ọ dịghị mma too much of everything is bad so ọnwụ na nri anyị fukwuru anyị na-eri o nwere ebe ihe eriri ọwụrụ abuse ọwụrụ mmanya na-aṅụ ahụ nwere ebe ihe aṅụrị ọwụrụ abuse ọwụkwara ọgwụ nke anyị na-ekwu okwu o nwere ebe ihe eriri ya enwegịrị ya awụrụ abuse n'ihi na ọwụ ozu na ọya ka ọ na-agwọ gị ijizi emebizi onwe gị na-etipi onwe gị ya wee fụzi dimkpa dịka agadi nwaanyị tinacha atanacha ị na-akọ n'ala ya na-akọ n'elu ya bụ ihe emegokwa n'ebe dịka ndị nke a na-aṅụ ọgwụ ụkwara eluzie nwa ikolobịa aka ya dachi ihu ebe a na-ene ọgwụ ụkwara ka igolo ọgwụ ụkwara nne nwaanyị na-ene ọgwụ enyewe gị ọgwara ụdị anya ma ụkwara kwakọta ma egwu ada ekwesị m eje ege ọgwụ mmiri ọgwụ ndị nke ndị oyibo nke mmiri sirop elu nna n'aka inu amụdị afọ nọ mgbakwuru nje ejeje sisi enye m ọgwụ ụkwara sirop anya na eme anya enyo a ga-enwe ụzọ nye ya ndị mkpasokwu aṅụ ọgwụ n'ihi na enekwuzi ụdị afọ na-ịgba na na-asị na ha ọwụ na nna akọ na ihe na-eme eme ihe anyị kwuru cheta nwa ụbọchị arụ na-adịrọ nwa m nwoke wee gaa n'ebe a na-azụta abụ m ụzọ gaa n'ụlọ ọgwụ dọkịta sị nnekwa ọgwụ a ga-azụtara wee gaa ebe m ga-azụta nyawa ọgwụ anọ m ebe m na-azụ ọgwụ a ofu nwata nwoke ejere bịa onye nke ya ihe dị ka orugo afọ 17 ma 18 ọ gbagotego wee jụọ nwaanyị ahụ na o nwere nke a na-akpọ ịmagoni nke a na-akpọ kogini na o nwere nwaanyị sị ndị nke ọgwụ ụkwara mmiri nwaanyị sị na ya enwere na-asị ya mana ọkwa ya dị ebe ni ọ sị mana ya nwarịsị ya n'ihi na ọgwụgwọ ụkwara ka o ji achụ na-ajụ ya ka ego o si wee mara ọ sị na ha ama ya nnekọta obere nwa inyecha ya agwaghị na nwatakịrị ya na ọ ga-azụgbu ahịhịa ma nkweta mana amarago ya nọọ ihe ọ na-eri mesịa fee n'isi nsị obere nwa na-enwebeghị ebe ọ gara mana ọ dịkwana ka ndị nne na nna dụkịọdị anya nke ị na-ekwefu gbala alọ onye ọda anya anyị na-ekwu gala ajụ ese ọgwụ ụkwara a na-ekwu ọ dịghị ka ndị nne na nna onye ọya ama na ọ na-aṅụ ụdị ọgwụ a ụfọdụ n'ime ha ndị nne na nna anaghị ama n'ihi ụfọdụ n'ime ha bịa ebe nne na nna ha nọ ha emee ka ezigbo mmadụ dịka nwa ya na-agwa gị ịfụ ya na ị ga-ahụ ya n'anya n'ihi na ọ dị gentle ọ dị kwado ọfụma ịma mma na gịnị na ọ na-akpọ ihe ọkpọ ụdị onye aha nne na nna ya ama mma n'ihi na ọ na-ezoro ezoro eme ya mana o nwezi mgbe ọ ga-eru ebido matawa n'ihi na o nwere mgbe ọ ga-eru ihe ahụ ebido gịnị nye ebido mewe ya ihe na-arụ nye ebido riwe enyi na-arụ mgbe ahụ ajụbazi ese eneghị anya ọ dịgo late eneghị anya oge agago
ịghọtago ebe ihe niile esi wee mee kpatara o ji dị mkpa na nne na nna kwesịrị ịtọ ntị n'ala na-enere nwa ha anya ọ dị oke mkpa n'ihi na ịmago ndụ ọgbara ọfụ anyị na-ebi n'ugbu a tupu chi a na-efo nna agbapụgo a na-achụ ego onye nke achụ ego si ihe awụrụ ime abalị ịmakwazi ihe ụmụazị aha nke ahụ ya na-amụ amụ ịmazikwa ihe ha na-eme ụmụazị ya ụbọchị achọghị afụrọ n'ọha ga-ebichi ịghọtago o wee nwụ na nne na nna kwesịrị ineba anya tụọ ntị n'ala lee anya na mmiri ka enwee ike ịchọta ihe dabara n'ime mmiri ọkụsi wee dị ndị na nna nne na nna nke a wụrụ ugwu ewuru na dịka ụmụaka unu ndị nke tonitegolo etonite maka ndị nke ka na elementarị ada aṅụ na-etinyekebe aka na ụmụ ọgwụ ike ndị a na-ekwu ndị nke si na sekọndịrị gbagowe eluo na mahadum maka masịkwa na ndị nne na nna chọọla itinye anya fụ na aṅụmọgwụ ike abenata maka ụdị ikwuru mmasị eluo maka ndị atonitego na-abịa na ụfọdụ na-enwe mkpụrụ nke ha iche wee wuru m ụfọdụ na-abịa nwee nke ha iche maka masị ndị nna na nna ọgụlụkụlụ dị na-enye ike n'anya n'ime rum ụmụ mara ihe ụmụazị na-eme maka onwe nwatakịrị ọbụla na-ebi ụmụ ndụ aṅụgharị ụmụ ọgwụ ike ọ da aṅa o nwere mgbe ya na-enyo anya n'ime rum ya ofu ugboro n'izuụka ma ugboro na-abụ n'izuụka ka ị daa afụ n'ofu ụbọchị onye nwenata mpempe ihe ya egosinata gị na nwatakịrị ya dịkwa ka obibi ugbo ndị ọda aṅa gbọ ichelọ n'ụdị a ihe kwuwe eziokwu n'ihi na tupu nne na nna a na-eme ịma na nne na nna anya ruru ala ọtụtụ n'ime ha anya eru ozi ha ala n'ihi gịnị a na-achụ ego nke ụwa ihe ọzọkwa ntụ ọzọkwa nne na nna ga-esikwa ya ama ahụ ụdị nkwọ nwa gị nwoke na-akwọ ụdị nkwọ nwa nwaanyị na-akwọ n'ihi na asị na ndị oyibo si na best of the flocks together matara eji wee sị igosi m ọyị gị na-egosi gị onye ewu n'ihi na ọyị mmadụ na-ayị o nwere influence n'ebe onye agha nọ ihe akwụkwọ ofu ụzọ ndị nne na nna ga-esi ya amata na nwa ha nọ na-ebi ajọ ndụ na ọ na-ebi ndụ ziri ezi ụzọ ọzọkwa ha ga-esikwa ya amata dịka ntụ isi wee kwukwa mana nke ahụ nne na nna anya ruo ala mgbe na from time to time ha baa n'ụlọ ụmụ ha mgbe ha na-anọghị ya ịba ebe ahụ ga-enerusi anya mana na o nwere ihe dị aṅa na-erusi anya dịka ama mgbe ezigbo ọyị nwoke na-akpọ ihe ọkpọ mgbe ahụ mụ na ya bi ọ na-eme ojecha apụta akwa o debe ya na be nga nsa ịfụcha nke a na-akụ agwa na-esi ezi ịfụcha ya n'ime akpa ya ọ bụrụ na ndị na nna nwee ike ịtọ anya narị na-eru anya ha ga-afụ ya ka o si dị nwoke malụ mma jidekwa ọma gị n'ọnụ ebe kwụsịrịrị anyị ka ya ebidokwa ebe a n'ihe gbasara ndị nne na nna ịma ma ụmụaka ọ na-eli ihe do na ama na ha anaghị eli igbo ndị ọma ejeje mba sonyela anyị ka anyị dobere nwa obere ezumike anyị chigatakwa azụ anya ka pịalụ nya wu okwu ọnụ na-aga n'ihu sonyesiela anyị ike ka anyị dobere ya nwe ezumike